Kenekwa ngi Igbo ndị mana eke ntị n'ụbọchị nke tata biko na enwere write up na afọ na screen anụ. This our daddy anụ. Mgbe ben for this video say kekwa nke daddy anyị na-asị na Soludo rename school, rename Afa University, Odumegwu Ojukwu University into Ihedia, into Chimaroke, so no Chinwoke Mbadinuju. O wee bụrụ na ihe mere na the story bụ that na na that write up ka ngopụtali unu because na asị mgbe nje nse ka m jụọ Google na Google SM yes, Anambra State Governor Soludo has renamed a campus of the university but not the entire institute. In April 2026, which means that this April in Governor Soludo renamed the Uli campus of the Chukwuemeka Odumegwu Ojukwu University to Chinwoke Mbadinuju campus. Then we say, okay, what are then the key figures of those things? The targeted renaming, only the Uli campus was renamed, not the entire campus of Ibarayam or the university name. 2. The reason is to honor the late former Governor Chinwoke Mbadinuju, who was the founder and first visitor of the university. 3. Controversial decision has received some flashback and some groups argued against renaming a campus already named after the Igbo leader Chukwuemeka Odumegwu Ojukwu. With the improvement of it, along with the name change, Governor Soludo pledged to rehabilitate the Uli campus, promising the restoration of electricity after years of power outrage. So now, for example, now, mmadụ bata shop gị. Ibata shop gị ma gị mechia shop afa shop gị bụ Igbo Channels and Sons Limited. O wee bata n'ime shop ahụ wee welu ngwa ahịa mkpọsa na the first counter wee rename ya Obiageli Enterprise. So ị na-achọ Obiageli Enterprise mana ya batagono n'Igbo Channels TV Sons and Daughters Enterprise. Does it actually make sense? To me, it will make no sense. Onwere echo ji wee hụ na ihe akwa mmadụ ịlakọ isi n'isi. Ihe mmadụ ịlakọ isi n'isi. Ịchọ ịhụ na late Chinwoke Mbadinuju. There are so many things in Anambra State that can be renamed. That your solution center, Ilubeho Ogwiza Solution Center or Solution Waterfall or Solution Motor Park, Ilubeho Ogwiza. You are still a sitting governor. There is no legacy of Soludo yet in Anambra State as we are talking now. With that bridge alone. There are so many things to name after Mbadinuju. Not Ibiabia Welo campus name the school of Odumegwu Ojukwu. So Ibia name Ojukwu a double branch out of name Imago. Ono Odumegwu Ojukwu University Nokete name the school rename a particular spot. You renaming it and also promising electricity. In other ways that inu man or quadrodia. Manunu na choku no may that will favor your own people. Tupuna we telling them madakuna that university. Is that not a sign of wickedness? It's a sign of wickedness. What stop people from meeting your DFS before it's one in a pledge? So a pledge will come when you pledge today, you can fulfill it in the next 30 years, or you cannot even fulfill it to be little no chichen. Pledge will pledge. So no man walk the road here. Why can't you set up electricity DFS before you name anything on them? This is wickedness, Soludo. This has to stop. Managezente kuno no head idea while Soludo Makadachi University campus or rename Biko Nime Ibariam Godin. Igbo Igbo ndị omekene mụ na ayọmodogwa abịakwa ka nsi abịa. Unu mụ ebe ọ na-akpọtụ na YouTube channel m Ichaka Master 2020 ebe aka nkwado. Go and subscribe ebe aka nkwado. Ke ka nsi wee bịa n'ụbọchị nke taa gị nwa bụ Soludo ka nji maka ife ya wee bịa. Soludo abụgo oge ọnụ. Imetelu mem ka na-eso gị na-eso ezinụlọ gị. Inechala anya
Ikemba Ojukwu onye anyị ji aba mba onye anyị ji eme ọnụ University akpọrọ afịa ka iji echenji were anye Mbadinuju. Onye bụ Mbadinuju? Mbadinuju ọbala ṅụgide ọbala. Enwere the opportunity for na facility ebe ọ nọ na Abuja. Negide facility onye bụ ex-governor. Soludo ike kwutere ebe satala ife na-eme gị anyway. Igbo bịara abịa n'isi ọfịa maka ejego njụ ase. Maka ajụ mfọ gịnị na-ese gị na Peter Obi. Akụkọ wee gbọluo m si na onye iji wee melụ nna jere ori ji na agụlụ. Ndị agụlụ wee tigbuo onye. Iwe ṅụọ iyi na onwere onye ọbụla bụ onye agụlụ gị na ya ga-adị na mma. Soludo chi gị bụ ugo ọnụ. Ị na-akpọ ntu nwa ga na-akpọ ntu mkpọri. Isi na ị ga-eme Anambra dịka Dubai, imeji Anambra dịka Rwanda. Ichisikwa na ị ga-apụ. Ị nọ na Afghan na campaign for APC. Your deputy je meeting ndị APC. Mana o nwere ofu idiot mpụ. Amara m onye ọ bụ abụ Afghan na-asị na Peter Obi jikwa rapụ Afghan wee pụọ. Ebee ka ọ nọ? Unu eriwago ọnụ. Ụmụ Igbo ebee ka unu nọ? The Igbo youth ebee ka unu nọ? Unu enwezikwa that feature, the leaders of tomorrow asị n'unu bụ ebee ka unu nọ? Emife na Igbo na-akpọba very dark man. Unu akpọba Mama P, kpọba Peter. Kedu ebe onye ndu ndị Igbo? Ndị ikonu nwere nwa sị na fa bụ ndị city boys. Negodi iwe edochie. Shameless idiot. Na-agba ọtọ na-akpagharị na Bishop Anyaogwu n'Enugu. You ijukwala ase. Because that's na onye kwukarị iju onye bụ nne ya. Ọmarịcha ugwu anụ nwa nna gị nwee ikwu gị ya n'ala. Ọ gịnị mee nna gị ji dị popular? Things fall apart. Ebube dike. Outside that ka ife ọ bụ. Your father Pete Edochie was a presenter. ESPS and FM Enugu. Every Sunday morning, Nippon na-emebu music from the masters. You know the ụmụ nwoke nọ papa gị mụ. Gịnwa, Leo, Link, Louis, and gịnwa bụ idiot anụmanụ. N'enu ka isi na ụmụ Igbo enwere isi. Why can't you get a ticket? Ọ bụ na ịdị that popular. Ị na-act movie ndị Nigeria. Onye agbara egbe n'ukwu oke bandage n'isi. Nkịta alachakwa gị anya. Gị na nwanne gị nwoke Kenneth Okonkwo debe ọnụ ka donut mmiri mma. Mmiri amaghị unu. You just jụọ your father, your grandfather ebe unu bi bụ na railway quarters. Before your father wenite isi n'ọrụ. O je chọta ụlọ na Bishop Anyaogwu. Kịta azị bụrụgo superstar. Igbo youth ebee ka unu nọ? Unu bụ ahịa ahụ. Ebe unu na-akpa ike bụ na campus. Unu na-eme ahịa, sea dog. Ndị frata, black ass, red ass. Jụọnụ parents unu, ọ bụrụ ma parents unu, jụọ fa fighter during the war. Unfinished building. Ebe unu amara ife. Then ndị a na-achị anyị. Ọ dị mwute na unu amarọ nna unu, unu amarọ nnu na-ada agwụ n'eziokwu. Because ọ bụ unu ma ife wee fight during the war. My dear, I need the money in Biafra n'azụ. Banyaka dị better than any other country. 5 Southeast governors, with the exception of one. Omandilu Numa. Therefore, my history and the Alex Otiego deserve. Every state with their own budget, every quarter of the year. Therefore, you can governor. Neki the case bida. In a so you in a so you know when they work or use or call. So then no one can not use or call na Benjamin Gallo. Na pana kwatasemi ya or to go. Makoye Lanketa Dibia Golumon keeping to Kukano. The use of Igbo land, Tetenu, Zobanu Kebunkun. If any time they yet are the Juafo, Makomori Patanako Kono Juafo. Giwabu Soludo, it is Saiga. I thank God that Chineke Jinwagi Wokis no Ozona. Ozona again a fair, no flag.
ikwukata n'oge okwu kwute maka nwa gị nwoke Chineke nwụrụ ose ete ndị alụmanụ ule jee jụọ ase nna gị etigbo n'ori iji Soludo unu ejidego ana Igbo wee mebie ana Igbo ọ dịka Igbo enwere ozi pawa nye nwere ozi anyway ka ọ dị n'ọnụ n'ọfụ maka onye ala si n'ebe ọ na-eje echekatiere egwu ọ ga-agba agba n'ụzọ remember Ichaka Master 2020 ebe a ka ị ga-enwe full details I salute you abịago m ka m si abịa